Otodeni Jesu. Tata boka nkato n'oge na-adanyeghi n'emume afọ nkato n'arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata uju ọnwa sa anya na-enye Chineke ekene maka journey mercies oge ugbu anụ ha ji wee jee Nigeria wee nata nke ka nke oge ugbu a ha na-elota ofu arọ George ọnwa sa anya bụ di ya ji wee rapụ ụwa nke anụnwa. Ezinụlọ ji nnaka na nwa iwu na-enye Chineke ekene maka ngọzi ya, ebere ya na amara ya ka ndị ka o si echekwaba ezinụlọ oji nnaka na nwa iwu ka o si etu a na-adị n'ihu. Felix na Rita Nwosu na-ayọ ka Chineke ka ọ nụ olu ha, ka ọ nụ ekpere ha, ka ọ bịa bụrụ onye mgbochi za ekpere ka ha si eche. Ezinụlọ Kolue na ụfọdụ na-enye Chineke ekene ka ha si wee jekwa ụlọ wee mee mmemme ofu arọ Rita Chinwe Ududo onye nke rapụrụnụ wee kwanyere ya ugwu ya n'ụlọ. Chineke wee dukwa ha journey mercies ya niile ha wee jee wee nata. Frank na Louise Okoye na-enye Chineke ekene maka journey mercies ka ha si wee jekwaba anyị wee natakwa na-enweghị nsogbu, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi nwa ha nwanyị Uche Adanaike onye nke na-elota mgbe eji were mụọ ya. Philip na Chinyere Nwike na-enye Chineke ekene maka ngọzi ya n'isi ezinụlọ ha, na-ayọkwa ngọzi Chineke na amara ya ka o duru ha na-aga. Reginald Eze na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka amara ya na ngọzi ya, ọkachasị n'isi nwa ya nwanyị Chinelo Eze onye nke na-elota mgbe eji were mụọ ya oge ugbu a. Ezinụlọ osi ụfọdụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi nwunye ya Stella Ụfọndụ onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Ndị Legion of Mary na parish anyị na-ayọ maka mkpụrụ obi Sirina ebe Ebulem. Ndị Ladies Night of St. John na-ayọkwa maka mkpụrụ obi onye otu ha Sirina ebe Ebulem. Ifeadị ka nwa Okoye anyị ya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwanyị Dorothy Okoye Obiora. Ezinụlọ Ogoke na-ayọ maka mkpụrụ obi Jude Ogoke nke jee Nigeria nwụọ na Nigeria. Ndị Prayer Line na-ayọ maka mkpụrụ obi Sirina ebe Ebulem
onye nke ha na ya na-ekpekọkwa ekpere. Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Febien Ezeiruka, onye nke rapụ n'ọnwa Jenụwarị anụwa ka ha nọ n'ụlọ ịkwanye nwanne Jo Abekobe nke rapụ ụnụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kweru gara aga. Onye isi nchụaja na aja nke maazị anyị tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwufọ. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
anyị na-arịọ gị na-edozi omume anyị n'ụzọ ọ ga-amasị gị ka anyị jupụta n'ezigbo ọrụ n'aha nke nwa gị hụrụ n'anya onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa nsọ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Nehemaya. Ezra onye ụkọchukwu butere akwụkwọ iwu n'ọgbakọ ndị mmadụ. Ndị ọgbakọ ahụ bụ ndị nwoke, ndị nwanyị na ụmụntakịrị ndị toruru oge ịghọta ihe. O guzoro na mbara chere iru n'ọnụ ụzọ a na-akpọ ọnụ ụzọ mmiri n'ihu ndị nwoke, ndị nwanyị na ụmụ ndị toruru oge ịghọta ihe, wee gụpụtara ha akwụkwọ a bido n'isi ụtụtụ ruo n'ehihie. Mmadụ niile gere ntị nke ọma ịnụ ihe si n'akwụkwọ nke iwu ahụ. Ezra onye ode akwụkwọ guzoro n'elu mkpumkpu eji osisi wee rụọ maka ihe a. Ebe ọ bụ na ọ guzoro n'ebe dị elu, mmadụ niile hụrụ ya nke ọma. O wee meghee akwụkwọ iwu. Mgbe o meghere ya, mmadụ niile kulitere ọtọ. Ezra bịa too Chineke, Chukwu ebuka. Mmadụ niile chinye aka ha elu zaa amen, amen. Ha niile wee hulata isi kpuru ilu n'ala bịakwata onwe ha n'ala. Ezra bidoro gụpụtara ha iwu nke Chineke, na-akọwa ha ihe ọ pụtara, nke mere na ndị mmadụ ghọtara ihe ọ gụpụtara. Oge ahụ, onye eze bụ Nehemaya na Ezra onye ụkọchukwu na ode akwụkwọ na ndị si n'agbụrụ Livai, ndị na-akụziri ndị mmadụ ihe, gbuo ọgbakọ igwe mmadụ ahụ sị, taa bụ ụbọchị dị asọ n'ebe ndị nwere Chineke unu nọ. Unu eruru iru, unu ebe na-akwa, n'ihi na anya mmiri jupụtara mmadụ niile anya mgbe ha gechara ntị n'iwu nke Chineke. O wee gwakwa ha sị, laanụ, rienụ nri mara abụba, ṅụọnụ mmanya dị ụtọ, makwa nyetụkwanụ onye nke na-enweghị ihe ọ na-eri, n'ihi na taa dị asọ n'ebe ndị nwe anyị nọ. Unu ewela iwe, n'ihi na ịṅụrị ọṅụ na dị nwenụ bụ mgbasi ike nke uru. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ya. Azịza anyị bụ, onye nwe anyị, okwu gị bụ mmụọ, ha bụkwa ndụ. Ọchịchị nke onye nwe anyị kwesịrị ntụkwasị obi. Ha na-enye ndị umeala amamihe azịza. Iwu nke onye nwe anyị ziri ezi, ya nwere. Iwu nke onye nwe anyị doro anya, ha na-enye anyị ihe azịza. Ịtụ egwu nke onye nwe anyị dị asọ, ọ na-akwụdosi ike ruo mgbe ebighị ebi. Iwu nke onye nwe anyị bụ eziokwu, ha niile ziri ezi azịza.
onye nwanyị ka okwu ọnụ na echiche obi m nwetara m amara n'ihu gị, gị bụ onye okwu m na nkume m, azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi bụ Pọl degara ndị Kọrint. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ahụ, nke nwere ọtụtụ ahụ dị iche iche, otu a ka ọ dịkwa na Kristi. Ma ọ bụ ezie na akụkụ ahụ dị ọtụtụ, ma ha dum jikọrọ ọnụ mewe otu ahụ. N'ihi na emeela anyị niile mmiri Chukwu n'ime otu ahụ Kristi, ma anyị bụ ndị Juu, ma anyị bụ ndị Grik, ma anyị bụ ndị ohu, ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ ahụ. Otu ọ dị, ọ bụghị naanị otu akụkụ ahụ ka mmadụ nwere, kama akụkụ ahụ mmadụ dị ọtụtụ. Ma ọ bụrụ na ụkwụ ga-asị n'ihi na ya abụghị aka, esoghịkwa bụrụ ahụ, nke a ọ ga-eme ka ọ ghara ịbụ akụkụ ahụ mmadụ? Ọ bụrụkwa na ntị ga-asị n'ihi na abụghị m anya, esoghị bụrụ ahụ, nke a ọ ga-eme ka ọ ghara ịbụ akụkụ ahụ mmadụ? Ọ bụrụ na ahụ dum bụ so otu ogwe anya, gịnị ka a ga-eji na-anụ ihe ọnụnụ? Ọ bụrụkwa na ahụ dum bụ so otu ogwe ntị, kedu ka a ga-esi na-anụ isisi ihe ọbụla? Ma otu ihe si dị, Chineke maara ihe kpatara o ji debe akụkụ ahụ dị iche iche n'ime otu ahụ mmadụ. Ma sị na akụkụ ahụ mmadụ dum so otu ihe ibe ya, kedu ka a ga-esi akpọ ya ahụ mmadụ? Ma otu ọ dị, ọ bụ n'ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ya, anya apụghị isi aka edeghị mkpa, ọzọkwa isi apụghị esi ụkwụ ụna adịghị mkpa. Kama ọ bụ na akụkụ ahụ ndị a na-eche na ha esighị ike ọbụla bụ ndị dị mkpa karịsịa. Akụkụ ahụ ndị anyị na-eche na ha ekwesịghị nsọpụrụ ka ibe ha ka anyị na-asọpụrụ karịa. Akụkụ ahụ ndị anyị na-adịghị mma n'anya igosi n'ihu ọha ka anyị na-akpachapụrụ anya karịsịa. Anyị na-akpachapụrụ ha anya otu akụkụ ahụ anyị ndị mara mma igosi n'ihu a na-adịghị achọ. Ma Chineke jiri aka ya gwakọta akụkụ ahụ niile n'otu ụzọ gbara mmadụ ghara. O were akụkụ ahụ ndị mmadụ na-eleda anya debe n'ọnọdụ mmadụ ga-asọpụrụ ya. O mere nke a ka nkewa ghara ịdị n'ahụ, kama ka akụkụ ahụ niile n'otu dịrịkọta ibe ha mkpa. Ka ọ ga-abụ mgbe otu akụkụ ahụ nọ n'ihe ụfụ, akụkụ ahụ ndị ọzọ esoro ya ụkọ ahụhụ n'otu. Ka ọ ga-abụkwa mgbe ọ na-enye otu akụkụ ahụ otito
ma otu ọ dị unu onwe unu bụ ahụ nke Kristi bụrụkwa n'otu n'otu akụkụ ahụ ya. Ma Chineke ahọpụtala n'ime nzukọ ya ndị ọrụ dị iche iche. Nke mbụ, ndị ụmụazụ. Nke abụọ, ndị amụma. Nke atọ, ndị nkụzi. Ndị ọzọ so ha ndị na-arụ ọrụ ebube na ndị enyi onyinye amara dị iche iche, ịgwọ ndị ọrịa, na ndị nwere mmụọ inyere ndị ọzọ aka n'ụzọ dị iche iche, na ndị nwere mmụọ ọchịchị, na ndị nwere ike ịsụ asụsụ dị iche iche. Ha niile abụghị ndị ụmụazụ. Ha niile abụghị ndị amụma. Ha niile abụghịkwa ndị nkụzi. Ha niile abụghị ndị na-arụ ọrụ ebube. Ha niile ejiri asụsụ dị iche iche na-ekwu okwu. Ha niile enweghịkwa ike ịkọwa asụsụ. Okwu nke usekwu. Chineke mezurula n'etiti anyị. Ha dere akụkọ ha dịka ndị sitere na mmalite ji anya ha hụ ihe merenụ, na dịka ndị ekenyere ọrụ ichekwaba na izisa ozi nke okwu Chineke nke enyere anyị n'aka idebe. Theophilus dị oke ebube. Nke a mere m ji chee na ọ dị mma ebe m sitere na mbido mụtasịa ihe niile gbasara akụkọ ọma nke ya, ka m dere gị ya n'usoro otu ihe niile si mee. Ihe m ji dere gị ya n'akwụkwọ bụ ka ị wee mụtasịa eziokwu niile banyere ozi nke ya eji okwu ọnụ zie gị na mbụ. Jee so laghachiri na Galili n'ike nke Mmụọ Nsọ.
akụkọ banyere ya wee gbasaa n'ala dum gbara ebe ahụ gburugburu. Ọ kụzikwara ihe n'ọtụtụ ụlọ nzukọ ndị Juu. Mmadụ niile wee na-enye ya otito. Jesu wee bịaruo na Nazaret, ebe a nọrọ zụpụta ya. O wee banye n'ụlọ nzukọ ha n'ụbọchị izu ike dịka o si eme n'ebe ọzọ. O wee bilie ka ọ gụọ ihe mmụta n'akwụkwọ nsọ. Ha nyere ya obodobo akwụkwọ onye amụma Aịzaya n'aka. O wee saghee obodobo akwụkwọ ahụ, chọpụta ebe e dere sị, "Bọngụ Onyenwe anyị adakwasala m, n'ihi na o teele m mmanụ izi ndị ogbenye ozi ọma. O zipụtakwara m ikwusara ndị a dọtara n'agha ụzọ ha ga-esi nwere onwe ha, na ịgwa ndị ìsì ụzọ ha ga-esi hụ ụzọ, na izila ndị niile a na-emegbu emegbu ka ha nwere onwe ha, na ikwusa na afọ ezuola bụ Onyenwe anyị na-anara mmadụ nke ọma." O wee kpuchie akwụkwọ ahụ, nyeghachi ya onye na-eje ozi, nọdụ ala. Mmadụ niile nọ n'ụlọ nzukọ ahụ wee wụkwasị ya anya n'iru. O wee malite ịgwa ha okwu sị, "Taa ka e mezurula na ntị unu ihe edere n'akụkọ ebe ya gụrụ n'akwụkwọ nsọ." Ozi ọma ozi elu ụwa. Glory to Jesus. Glory to Jesus. Glory, glory, glory to Jesus. Ifele Chineke akata, ifere ya aka, ifere ya aka. The Lord is good all the time. Agabo ya Jesus. Agabo ya Emmanuel. Dịka m kwuru oge anyị na-amalite Adanisa, na 30th September 2019 ka Francis kwupụtara na Sunday atọ n'afọ nke ụka, third Sunday of every time of the church's year, na a ga-ewepụta ya dịka ụka okwu Chineke, the word of God. Ọ pụtara na ihe abụ the 6th edition of the Sunday of the Word of God. And on Sunday, for celebration of the Word of God, studying of the Word of God,
and then this emanation of the Word of God. And then okwu Chineke, and agụ okwu Chineke, and ezisa okwu Chineke. Pope Francis kwuru that the emphasis will be on the significance of the sacred scripture in the life and mission of the church. Ebe emphasis na ebe a na-akpọ okwu ahụ iji gwa ndị mmadụ uru mkpa ihe pụrụ iche okwu Chineke pụtara na ndụ na ọrụ nke nzukọ nsọ. Anyị chetara ihe St. Jerome kwuru, ọ sị, ignorance of the word of God is ignorance of Christ. Onye na-amaghị okwu Chukwu, ọ maghị so ndị hụrụ n'anya n'anya asọmpi ụka wepụtara ụbọchị taa for me, for you, all of us to reflect, meditate on the Word of God. Ịchọpụta okwu a o nwekwara ihe m ji eme gịnị kpọrọ. And also for us to appreciate the inexhaustible riches not na this word of God. Ebe anyị bụ ndị Catholic nọ, the word of God is very, very important to us. Maka na okwu Chineke ọ bụ a daily sustenance. Okwu Chineke our daily sustenance and our strength. And that's why the word of God, now the book of prophets, Jeremiah chapter 15 verse 6, that the word of God sustains us. It is only the word of God that sustains you spiritually. That Jeremiah chapter 15 verse 6, that the food of the soul, now again, the word of God. Ihe na-agụ mkpụrụ obi gị, o kwesịrị ogene okwu Chineke. Anyị gakwa n'abụ ọma Psalm 119 verse 26 following. Abụ ọma gwara anyị na when, due to grief, difficulties, anxieties, troubles, when they dissolve our soul, it is the word of God that renews and strengthens us. When anxiety troubles, mgbe mmụọ gị chọrọ ịda mba, ọ bụ okwu Chineke, ọ bụ ihe ga-ewulite gị. I know you remember the encounter between the two apostles on their way to Emmaus. Now the Gospel of Luke chapter 24. May Hannah Emmaus, because for them, Jerusalem, they were discouraged. You know, they gave up hope and they went back to where Give God that Gospel of Luke chapter 24 verse 32. May have na nye chete na mgbe ahụ anyị na ya na-agarịta n'ụzọ otu obi iji na-ama anyị gịnị ya ndị obi ha chọrọ ime gịnị mana mgbe ha na Jesu kparịtaga ụka Jesus opened their mind through the scripture mmụọ nọ dara mba ya eme gịnị. That's what the word of God does in our life. When you want to give up, read the scripture. Over one story of a little boy. Every other weekend, he goes out with some other man. You know, he had a weekend and sharing leaflets of different passages of the scripture. On that fateful day, that evening of Saturday, only 9 years
Now, this is a leaflet about the young boy. Because of the rain, we can't do our job today. The young boy has said, whether rain or not, we're going to do this work. Or cherry the leaflets. Got to one particular house. He began knocking. Obido na akụghị n'aka. Ọmakwanụ na mgbe ọ kụga aka na o nwere nwaanyị ike ụwa mere gịnị gwụrụla. O tiila ọbụ ọ chọrọ iji mee gịnị abụ onwe ya. Ya tikwe n'isi the boy eme gịnị. So onye enyeghịkwa nsogbu. Let him allow me to go ebe m chọrọ ịga. The boy kept on knocking. At the end of it all, this woman chọrọ ije ọbụ mabụ onwe ya mecha megịnị mepe ụzọ. The leaflet, the young boy nyere ya, ihe dị na leaflet ọ gịnị? Do not do what? Give up. Do not give up. Oguru juru gobi ogenge ijehere ụzọ uru juru ya obi ikwu wee mere gịnị ya tighi isi akwa aka mgbe ọ mechara mepe ụzọ edede leaflet ketaito ya bụ do not give up. Now the Gospel of John chapter 16 verse 32 following. In the world, there will be so many tribulations, but be courageous. Since Jesus conquered the world, you too will also conquer again the world. Do not give up. Hold some of these scriptural passages. Moya Choreda, Yalizek, Oshi, Nora Megin, Tete. The word of God is like an armor which we wear. Paul writing to Ephesians, the first letter to Ephesians, chapter 6, verse 11, that the word of God is just like an armor in which we use to weather the storm of life. One day, look up the word of God. Three basic elements in understanding the word of God were clearly recorded in the first reading. Three basic elements, e.g., water, abonso, kaihoro. Now the first reading, number one, listening. Number two, accepting. Number three, doing. Gane agent, Gana, anabata, Gane megane, Gane eme abonso, chorokai megane. Gilanya, in the first reading of today, Kes rana agobota ihe ma ndị nwoke ma ndị nwanyị ụmụaka ndị toro ịnụ ihe they were there. Even though they listening, because they knew that they can Matthew chapter 24 verse 35. Matthew 24:35. Heaven and earth will pass away, but my word will not do what has happened. Okuyabo na and they were excited to do what the law commands them to do. We should be like them, listening, accepting the word, doing what the word wants from us. The
the word of God is spirit and life. The same, that John 6:63. The word of God is spirit and again life. Ephesians chapter 6 verse 17. The word of God is the sword of the spirit. When you hear the word of God should provoke you to conversion. The Roman century, the Ethiopian Union. Acts of the Apostle, chapter 8, verse 26 following. Acts of the Apostle, chapter 8, verse 26 following, up to 40. The Ethiopian Union, now Philip Uparetaga knows Kahanaga in our chariot. The word of God told us, then whenever the Ethiopian Union can go because when you reflect deeper on the word of God should provoke you to conversion, to newness of life. On that first day of the Pentecost, Acts of the Apostle chapter 2. They were caught to get into hearts. He doesn't want us to take the word of God for granted. Oh, demand from me, from all of us, a respect for the word of God. While Ezra was reading out the law, he wrote at a certain stage, people were raising their hands because of the law. People, some of them were bowing, some others were prostrated. The word of God should unite us rather than dividing us. But most of the times you see that the word, instead of uniting, people allow themselves to be divided. By that word, they do what they hear. Second reading today, Paul, they will about the unity of different parts of the body, all working in unity. No, we're getting a currently also. The word of God, though tribe and tongue, color may differ, but the word of God unites us. Because he will get it. The word of God brings hope. The word of God brings fulfillment. The word of God brings joy. A young lady, the word of God brings joy, hope, fulfillment. And all that same hope, joy, fulfillment, hope that the word of God brings, and the gospel of today, Jesus, his great manifesto, if you want to give up the word of God, gives you an unction. A proper understanding of the word of God should lead us to giving, sharing. The law, or say, those who don't have, give to them.
ekele dịrị Chukwu onye nyere anyị okwu a. Ekele dịrị Chukwu n'ihi na okwu e mere ahụ omegịnị obinyere anyị. Ka o binyere anyị ọ bụ ọṅụ ka o wetara anyị. Ka o binyere anyị mmụọ nche ga mba. Look up to the word of God. You will find one or two scriptural passages or so that will lift your group in spirit. So that this all important day of the Sunday of the Word of God, go wiki tọrapụ ndị eji eji, go wiki nye ngozi ndị chọrọ ngozi, go bụrụ ihe ndabere ruo na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. So
na ngozi nke a na-ebisa taa keta oke
na aṅụrị nke eluigwe. Chukwu nọrọ
otu agbakọ siri mee mgbe erichara nri anyasị ogburu iko nsọ ma nyekwa gị ekele n'otito bunye ya ụmụazụ ya sị naranụ nke ya na ọnọdụ ya ka ụlọ niile nke ya bụ iko nsọ nke ọbara m ka ọgbụgba ndụ ọhụrụ na-ebighị ebi agabagha n'ihi ụlọ na n'ihi imerime mmadụ nke were gbaghara njọ ga na-emenụ nke ya na-echeta gị. Ihe omimi nke okwukwe na na-echeta nke ọnwụ na-amalite n'ọnwụ nke nwa gị anyị ebule gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na i kwere ka anyị dị mma ekworo n'ihu gị na-efe gị ajụmala ayọ ka anyị bụ ndị na-anata aha ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị ga-azụrụ ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gozie pope anyị bụ Francis na Archbishop anyị bụ Steve na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa ezumike nke ọma kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria na-egozi nne nke Chukwu na Josef na-egozi ndị afọ ọsọ na ndị nsọ gị niile iji ndị nsọ ndị mere uche gị kemgbe ụwa tụọ ụwa were nketa na-ebebe ka anyị soro ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye abụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị anyị na-arịọ ose nọrọ ụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye anyị ebere gị ka azọpụta anyị na njọ oge niile anyị were baa n'ahụ nsogbu niile were chekwube na-eso na-atụ anya maka mbighachi onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na ha mụrụ unu n'oge ka m na-enye unu elekwala anya na ndị ọrụ ya kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ ịbụ onye na-ebu na-achị na ebighị ebi. Ndo ose lụrụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla metụ nwanne ya aka sị ya
nwa atụrụ nke Chukwu ụlọ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọmụmụ ndị a kpọrọ n'ori nke nwa atụrụ Chineke.
anyị nwere obere ọkụ onemone anyị na-eletekwara anyị niile maka ikusa ka anyị na-ama ọkụ ya anyị na-akwadosi ya ike flyer ya dị na bọọdụ maka ndị ya information niile dị ebe anwa banyere họteelụ banyere ụgbọelu ọtụtụ n'ime anyị na-ebu bere anyị ma na ibukwe n'oge anyị enweta rate ebe ọ ka dị eloro chipa anyị chebe na ngwụcha sie ike etu a ka ọ dịkwa na họteelụ oke inwe ike inweta ihe ị chọrọ ka anyị bukwe n'oge tiketi ya kwa a na-eshọ ndị nne onye isi ndị nne na onye isi ndị nna rapụrụ nke a na-enwere maka ya na ha gbara mbọ na-ahụ ihe gbasara ya Black History Month Mass nke arọ anụnwa bụ February 15, 2025 at 5 p.m. ọ bụ onye isi anyị Archbishop Gomez ya aka ụka anwa ọ bụ anyị niile ka ọ dị anyị na-agakwana ya n'igwe nke anụnwa bụ ihe gbasalụ ndị niile na-volunteer ebe anụnwa ma ọ bụ n'ime ụlọ ụka ebe a ma ọ bụ na parking lot ihe anyị na-elotere anyị onye ọbụla bụ ka anyị sọpụrụ ndị anwa let us respect them ka anyị sọpụrụ ha n'ụzọ abụ n'ụzọ ị na-abata na parking lot ụbọchị ụka anyị nwere only one entrance nke dị on Van Ness Street enweghị any entrance n'ebe anyị si apụ apụ azụm ebe a nwa bụ ebe anyị si apụ ụbọchị ụka ọbụla entrance only o nwere ụbọchị one of us jere ịkwọgbu onye na-afụ maka ya maka ọ na-agụ ya n'ime esi ya wee ebe ahụ were bata ọ bụla okwu and I'm sorry to say anyị bụ ụmụ nwaanyị ka ọ na-aka n'isi ọ bụ anyị bụ ụmụ nwaanyị ka ọ na-aka n'isi biko etu o si na-edogo ka ga-ara na ka anyị nye ndị anụmanụ nsọpụrụ ebe anyị si abata bụ ebe a Van Ness ebe anyị si apụrụ na ebe n'azụ ụbọchị nkịtị yes ihe si ebe a were bata ma ụbọchị ụka ndị ọba anyị na ha ndị ojii ebe a ọ na-ewe ha nnukwu iwe and ọ iwu dịnụ ka anyị folo n'iwu biko ị bịakwa n'ụlọ ụka ebe a n'ime ebe a ndị ọshịas nye gị direction biko gee ntị na ihe a gwara gị sọpụrụ ha ọ na-ezuzugodo ezuzu soro ezuzu oge ahụ emechaa ị marakwa ihe gị gawa onwe na ihe anaraghị ya maka anyị nye ha nsọpụrụ ọnya bụ ihe nna ayọ ihe anyị na-eletara onwe anyị Priscilla Beck bụ n'ebe a ihe nji akpọlite ya bụ nwanne ya nwoke senior brother ya Fabian Eziruka ka ha jere ụlọ ịkwa ọgọ ya nwoke nwanne Joab Ekobe nke rapụrụ ebe a Fidelis orizi ụbọchị ahụ ya bụ tupu ha nataba onye nke ahụ were naba anyị maalụ ka anyị si eme imetụtara onye nkodu anyị ihe mmadụ nwụnarịrị n'ụzọ abụ n'ụzọ anyị si eme ka anyị gbaa mbọ na imeli ya ọ bụrụ na agbasaa ezinụlọ ọnwasa anya uju ọnwasa anya asị na anyị akpa ngazi n'eze ya agbasa anyị afụ ha agbasa ebe ọbụla ha nọ anyị afụ ha ebe ahụ dịka anyị si wee kwu ebe ha ya nọ n'azụ n'iru church hall ebe ahụ ka anyị fụ ha ebe ahụ kịta ana m akpọlite mma ọfịa ọ dịka o nwere ozi
Master Jesus. Ụmụ Chukwu biko, anyị na-ekene Chukwu n'omel ka anyị 2025. Ọ bụghị n'ike aka anyị, ọ ebere na ịfụnanya. And for a purpose, o nwere purpose. Ọ na-aha ndị karịsị ka ndị kwuru ebe a. Usually, purpose Chukwu bụ ihe the church na-celebrate gbata the word of God. Site n'okwu Chineke ka eji ama ihe obu n'obi gbasara anyị, gbasara ezinụlọ, gbasara ihe ọ chọrọ ka ime asa ezigbo nwa ya. So ndị karịsị na anyị bịa mee crossover program, anyị na-enwe Bible verses. Anyị na-agọzie ya. So anyị ekee ya na-agbasa iwerie. Ọ bụghị iwerie na nọ iwerie. Ọ bụrụ ihe ga-ejikọ gị na Chukwu for the year. Ị na-ajụ onwe God kedu ihe ị chọrọ ọ na-abịakwute ebe Chukwu nọ. Anyị ka nwere nke fọlụnụ anyị na-eke na-agbasa. E nwere ezigbo testimony o nwere one of us chọbụrụ ị na ọlọ ọfụ ndị Igbo egbe ha bịara na Naịjirịa ebe ọ nọ. Ọlọkwa ọzọ ọfụ plen ebe ọ na-ada. Ọ na-ahazi ọ na-ewute ọtụtụ kedu ihe ọtụtụ Psalm 118:17 you shall not die, you shall live. So unu ejiri okwu Chukwu bụ egwu, that is what we need. Biko agbasa anyị ka ga-anọ n'ilo ebute ibikiri nwa ị na-alụrụ gụọ ya gị na Chineke ji na-akpa nkata site n'ihe ị ga-agụta ka Chineke gosi gị ihe ọ chọrọ mee ka onye kwana gị amara ka ime ka kọmuniti anyị wee dị beta ka ezinụlọ wee dị mma. Ọ ga-apụtara anyị ihe n'aha Jizọs. Praise the Lord. Dịka anyị si eme nke a bụ ụka ikpeazụ n'ọnwa nke Jenụwarị. All the January babies, ndị niile amụ n'ọnwa nke Jenụwarị ka unu kwụrụ ọtọ. All the January babies, if you are born in the month of January, please may you stand. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, January babies. Happy birthday to you. Ịta anyị na-ekele ndị niile na-enye aka n'ụlọ ụka mma n'ụzọ dị iche iche. Nke ka nke anyị na-ekele ụkọchukwu du anyị na aja nke Maasị tata bụ ụkọchukwu ọnụ ụfọ
First time worshipers with us. I will end your photo at anytime you are around, please come back and worship with us. Thank you. And as Jesus, thank you for coming. Only one in on you. Ka